Viewers all over the world, I welcome you all in today's section of Philosophy and Life. We have with us here an ordinary evangelist. Sir, you're highly welcome. Well done. Please introduce yourself. Yeah, my names are Eze-Ana, Ugochi Tuber, Norifte, Moekpomakajugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na Ugochi Tuber Ọdịnala Temple. Anyị na-agba afọ miri emi lokwazi ọlụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na Ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. Thank you. Let's proceed with today's questions properly. Can charm stop ROC from working? Yeah, thank you from that for that wonderful question. The truth of the matter is that ROC carried all. What is charm? Charm is formulation of some vibrations, either from roots, from leaves, from animals, formulated them and giving them a command. So the arrow or the ogu is working based on the command given to that particular mixture by a spiritualist that gave the charm command on what the charm will go and do. Then that is charm. And like charm is a formulation of so many things to be bringing them together. Then, and that charm, the primary purpose, the same way formulation of drugs, formulation of drugs, normal medicine we used to take, has combination of maybe antisunate, maybe chlorophyll, and rest of them, bringing them together to formulate a particular medicine for a particular purpose of maybe curing typhoid. The same way, charm is formulated for a particular purpose. Either a charm you use to hypnotize somebody, charm you use to manipulate somebody, charm you use to do this or that. So, charm is on its own pedestal. But ROC is an installation. ROC may install, but charm install. So, charm is formed. But ROC is calling upon a higher being to dwell in a particular altar. The same way the Israelites built the Ark of Covenant and they build it as where Chukwuke will be dwell, radiating his powers against their enemies. So charms cannot stop ROC from functioning because they are not operating for the same pedestal. So charm is charm, ROC is ROC. So anybody that tells you that he can only use charm to stop oath taking, for that way and the we, he can only use charm. Is that what is oath? It's not ROC. ROC is an altar that was installed, meaning there is higher entities that dwell in that particular altar. And remember, higher entities operate from the higher frequency, while charm formulation does not have spirit, does not have higher entities dwelling on it. Charm contains that small spirit that the spiritualist that formulated it invoked into it. And the items used to formulate that particular charm is items that will fade away within the time and space, because the items therein is what has beginning and has end. It could be animal, it could be plants, it could be roots, it could be this. But all of them have expiry date. But installing an altar where you call upon higher beings to dwell in that particular altar will last from generation to ages. That is why ROC will last. Some ROC are in Igbo land have lasted over 1,000 years or thousands of years. They are still standing. But no human charm will last long like that, because human charm is formulated by humans within the
time and space of those animals and those things he used to formulate it. So that is that. Thank you. Can Arusi be only one mad? Yes, thank you for that question. The truth of the matter is that Alusi can never be an only one mother. It's an error if anybody is telling you that. However, Alusi is an abode. That is, Alusi is a higher spirit operating from the higher beings, higher realms. Then operating for the higher realms and was called upon to install them in particular altar for a particular purpose. So Alusi on his own cannot be only one mother, because Alusi is a higher being that was called upon for a purpose. But if what the person that says that wanted to say is this, there are some human beings that are called one in nature, by nature. Those people are called for a purpose. We call them messiahs. We call them Nzopota. They came to this world with more DNA. There are some people in all the race, all over the globe, who are Nzopota. Nzopota, for you to be an onye Nzopota and to do all Nzopota, ị ga-enwe mmụọ dị enu, because your primary purpose of coming to here on earth is to save lives. And for you to save lives and to do something extraordinary, you need extraordinary powers. So some of these called ones are here on earth because of a particular intercession from the ancestors. For example, the ancestors of your family in the spiritual realm, at that particular point, they will not be able to live in the family again, because they have completed their world existence and they are in the great beyond as intercessors. They can intercede in the spiritual realm from Ikuku, from Anyanwụ, from Ọnwa, from Ana, and plead for a Messiah to be sent to their family, to their lineage, so that those Messiah sent to their lineage will be able to do the work of Onye Nzọpụta to save their people. Example, the ancestors of Igbo might intercede in the spiritual realm for a higher being to be sent in an Igbo as Onye Nzọpụta. I'm trying to look for a word that will make people to understand, because I understand that I'm talking to various people in different categories. There are some people that are still operating in the level of kindergarten, and I also don't understand that no one didn't get my message. They may operate in a higher frequency, not at Mahadum level. However, I'm trying to compress it in a way that everybody will understand me. What I'm saying is that now the ancestors of your land can actually intercede or call upon Ndimiri. Please, we need a Messiah in our Nani Igbo. Therefore, the realms of the water element will now send a spirit higher. That spirit higher will now be a mother. Once you accepted as a higher being to be in the presence of this gross material world, you must accept the natural laws. That natural laws is that you already accepted to pass through the natural process. Therefore, you will be born the same way to say mother. And you take on human form. And for the fact that you take on human form, you are operated on earth
as a human being, having parents, yeah, as in nna. However, it was the more DNA. So such a person nwere ike ije n'afa asịghị na onye dị etu a dutoro onye na-afụ ya nwere ike ọfụchara ya ọfụma ọ na-afụta ya as alụsị mana ihe ọgbụgbụ na onye a bụ an entity na onye a bụ onye bi mmụọ nwere mmụọ dị elu wee bi ụwa asịrọkwa m na ndị niile fụrụ na ọfụcha kilia mana ihe na-achị kọwara na ọ dị possible na enwere ndị nọ on earth mana ha nwere mmụọ dị elu ndị dị etu a nwere mmụọ dị elu a bụ ndị anyị kpọrọ ndị nzọpụta or called ones. Thank you. Since we have a deity in Arochukwu that bears the name Chukwu, does it mean that the supreme being is not Chukwu? Thank you. In terms of name, enwere Chukwu. Na enwere Chukwu anwa does not mean na mmadụ nwekwara ike jekwa bakwa mmụọ ya ma ọ bụ nwa ya. Chukwu does not change anything. Na enwere osi Chukwu. Example, o nwere onye a na-akpọ Jesus na-agba bọọlụ na one of the club na Spain. Now, no na onye a je eba nwa ya Jesus, as in Jesus covers or a footballer. No bara nwa ya Jesus. Does he take away no nwekwara another person a na-akpọ Jesus ndị ụka si no Chukwu ka ọ bụ? It doesn't take away. So before ndị Igbo akpọwa alụsị dị na alụ Chukwu ka eje Chukwu, before ha na-asị ka eje Chukwu, Chukwu okike pụrụ ime ihe niile adịgoro. Chukwu okike pụrụ ime ihe niile adịgo from time immemorial. So ọ bụrụ na ha decide ka anyị akpọ Chukwu does not deprive the enwere ozichi nke ukwu a. Example, o nwere ofu popular man a na-akpọ na Bayelsa, I think Tompolo. Ije n'afọ Tompolo ya afọ government, I don't know how to pronounce it, Elias Tompolo. So you hope that government dị n'aha ya. So n'abalị ya government does it mean not government of Federal Republic? So ihe m na-ekwu maka ya bụ before ndị Arochukwu a na-akpọ mmụọ nọ na Arochukwu Chukwu does not mean na mkpọ Chukwu no mmụọ nọ na Arochukwu ka m na-akpọ. No, mgbe ọ bụ na mkpọrọ Chukwu maka na ihe m bụ n'obi bụ ihe determine no ihe ibu n'obi wee mee ihe bụ ihe determine. So whenever I'm calling Chukwu, I'm not referring to that Chukwu bụ alụsị dị na Arochukwu. No, I'm referring chi nke ukwu a karịchara chi niile, the unmovable mover, the creator. Ụfọdụ ndị mmadụ na-emekwa argument na bido na old Germanic people na-akpọ God. Na-enwere arụsị a na-akpọ God. Oga, na-enwere arụsị a na-akpọ God does not mean na God nke na-ekwu maka ya bụrụ God nke arụsị a si na asụ ndị Germanic people. No, God nke na-ekwu maka ya whenever I say God bụ God nke a bụ unmovable mover, onye ike niile si n'aka ya bịa, the creator of the entire universe. So ihe ibu n'obi wee kpọọ ihe bụ ihe determine no. So ka anyị hapụ ịda na-eche ihe mmụọ na-eche wu ihe ibu n'obi. So whenever I call Chukwu nke mmedoro abụrụ nke dị na Arochukwu, and can tell you na esigoro no ihe ọbụla na mmadụ nkwara ike ịkpọkwa onwe ya ihe ọbụla. After all, when the man teacher is majestic and everything to their name, it doesn't mean anything. Maka mmadụ wee ike ịkpọ ihe sọrọ ya nọ. So ihe m na-ekwu maka ya bụ na o dependere gị nwa na onwe gị na-akpọ kere ihe ibu n'obi. Whenever I called God, ihe m bụ n'obi bụ the Almighty God, the creator of the whole universe. Nya ka m bụ n'obi a ndị ọnya ka m na-akpọ. It doesn't matter ma nwere onye ọzọ je rụọ arụsị ya gbaa ya God. It doesn't matter to me. The same way na mkpọ Chukwu akpọrọ chi nke ukwu a nke ya na mmụọ ndị ọzọ anara ama aka nke bụ karịsịa the supreme being. Nya ka m bụ n'obi. Ọ bụrụ na o nwere arụsị ọzọ na-aza Chukwu na Arochukwu, it's none of my business, because ọ bụrụ onye ka m bụ n'obi na-akpọ. So etu a ka ihe adị. So ka anyị na-aghọta ya etu a
Ko we nyere aka ka anyị ghara lost ourselves in searching for ourselves. Thank you. Some people believe that all beings are the same and that there is none that is higher than another. What's your take on that? Yeah, o nwere ọtụtụ ndị na-akụzi ihe dị iche iche na-asị na all the elemental beings and forces and entities of powers are the same. No, I disagree with you. The etu esi wee bịa no isi na isi ha n'ọnụ, o nwere isi ka ibi, o nwere isi na-ebu ogidi. In the law, in the word of the spirit, enwere hierarchy. I want to know ka a ga-asị na enwere 9 choirs of angels. Enwere nke ka ibia. In the throne of divinity, the throne of divinity is the throne of Okike. For the throne of God. But the throne of divinity is the throne of the divine. Onye nwere mbido nwere njedebe, doesn't get old. All that throne about divinity, divine throne. Then the throne of the primordial. Under that throne of the primordial that the primordial queen emanated from. And I praise the one in Kenny. You go in the Old Testament, you have mentioned here Queen of Heaven. To call her the Queen of the Sea, and Queen of the Ocean, and Queen of everything. She's the primordial queen. Because n'ụdị Chukwu enwere nwoke enwere nwaanyị n'ụdị a. Ihe niile ekere eke dị n'ime ya, ihe niile ekere eke dị n'ime ya. Ụfọdụ nwere ike ịfụ the tree, so that this is tree of life. Ụfọdụ nwere ike ịfụ anya, si this anya n'elu ụwa. So Chukwu bụ ihe niile. Chukwu dị n'ihe niile o kere eke. Ụdịrị Chukwu dị n'ihe niile o kere eke. Ihe niile o kere eke dị n'ụdịrị Chukwu. So this divine being can take on any shape or form. What shape or form? Ya nwere ike isi na Chukwu bụ nwoke ma ọ bụ na Chukwu bụ nwaanyị. Kama na ọ bụrụ na ọ nọrọ na throne dịka onye okike, ọ bụrụ ịmara na oge ọ na-radiate the masculine power. Yes. So Chukwu ụdị nwoke na ụdị nwaanyị dị n'ime Chukwu. Oyiyi ọ chọrọ ya oyiri. So Eze-Ana na primordial queen, you see about Eze-Ana na the throne of the elders. Ndị okenye, the throne of the living animals, higher mature animals. Onye ka ihe na after elevation ebe a na-ekwu gbasara ihe anọ dị ndụ. See about Eze-Ana to the throne of the principalities and powers, to the throne of the elders in the chair. Eze-Ana the throne of the human spirit, the spiritual realm. From the spiritual realm, Eze-Ana to the animistic realm. From animistic realm down to ethereal world and the animistic and the gross material world. And what world, and what reigns, and what kingdoms. I don't want to dive into so many things so that you might not follow me. So some people believe that all the beings are the same. No. 2 hours we can see me and so meaning that you have to check one again the earthly governance is a prototype of what is happening in the spiritual realm. Meaning now in the world of gross material, I am alone with this keep here. And there to a case where the agents of government. Agents of government. Agent of government. To a case agent of the hierarchy of government. In the world of gross material. Eto a case nwoke ya no one more. Inwekwa onye ka ibie. So nwa ka ihe esi wepụta sị m na ike niile ha. Ka mmakwado ga na Bible maka ndị ya sị ole nga ọ dị na akwụkwọ nsọ. We were told na mgbe Daniel na-ekpe ekpere na send an angel ka ọ ga deliver the prayer, the answered prayer to Daniel. Mana ọ pụtara negative principalities and powers were from the Persia where hijack here the angel, stopping the angel from delivering the message. When the cry became too much, a higher entity was sent to go and liberate that particular angel that was seized by the Persian spirits. And the more than ever Samuel, or where was Samuel, that it has been long months that he was sent to come and deliver the message, but see what transpired on the road. So what am I saying?
enwere mmụọ ka ibia na all entities of power si na-ejere Chukwu na mmadụ ozi. Chukwu bụ the unmovable mover. He is the only one in the divine throne. Thank you. Is there anything like Trinity in one God? Yeah, that Trinity in one God is a formulation of the Christian belief in order to accommodate, to smuggle the third person, the second person they want to smuggle. So they structured it in a way where Chukwu na Chukwu nwa na Chukwu mmụọ nsọ. Ihe na ha ji wee mee that thing abụ ka ha wee mee gịnị? Ka ha wee slaughter that God the Son, Jesus, actually as a personality, actually iji wee create another dimension known as Christianity. Nke bụ eziokwu bụ Chukwu na ihe o ji bụrụ Chukwu na ebube ya niile na ike ya niile na mmụọ ya niile. Ọnya bụ mgbe ọ sịrị ngwanụ ka anyị kee mmadụ n'oyiyi anyị. Ngwanụ ọ na-akpọ onwe na ndị ike niile nyere ya so na ebube ya. Etu onye nọ kịta, no human being the one, every human being the three. Enwekwaziri ka ị ga-esi wee ma chọọ onwe gị ịdị modern, enwezie igwe, enwezie multitude of spirits that guide gị depending on your spiritual level. Ọ bụrụ ka chọrọ dissect na because ọtụtụ ndị agbagotara to some certain spiritual level amaghọta ya, mana ka m nwegoro ordinary ofeke n'ime onwe gị. Ị contain or three. Ị contain the spiritual you, who they call you. Ị contain the soul. Ị contain the flesh. You can see they are Trinity. Yes. So, and this Trinity, when this Trinity, they work in harmony and they are one. When one, to show you that the three of them are one, when one is incapacitated, others will collapse. So that is why when the body is so weak, either by old age or by accident, that the organs of the body is no longer working well, the soul, the spirit leaves. Because they work in hand. And when the spirit left the body paralyzed. Because when the spirit left the body, the blood flow will stop, the heartbeat will stop. Because the soul, the spirit are no longer there. So they are three in one. The same way when Chukwu Okike in his infinite mercy, also the Chukwu, the spirit of God is upon the waters. That is here about Holy Spirit. Na mmụọ Chukwu nọ n'elu mmiri. All part of nyanwa. Example now, enwere m ike ịnọ ebe a nọ mana mmụọ m travel to Lagos. Ana m ebe a kịta nọ now na-afụ Alaba na-picture ka Alaba dị. Ịghọtara ya? Etu a ka mmụọ gị nwere ike travel. Etu a ka ọ dịkwa na inwe izu onwe gị nwere ike ịnọ etu a nwee so travel. Ịghọtara ya? Adị m ekwuzi okwu maka gbasara bilocation, ihe ndị a niile na-emezi. But ihe na-achịkọwala gị bụ na ọ bụrụ na mmadụ ghọta etu ụwa dị, ịfụ na Trinity in one God abụghị ihe dị in existence. Mana ọ bụrụzie na ị na-asịsị na-enwere personality of God the Father, nwee personality of God the Son, nwee personality of God the Holy Spirit, you're a joker. The truth of the matter is that oyiyi Chukwu niile dị n'ime Chukwu. Example, ka nwere onwe mmadụ before mmechi nke etu a nọkịta. I'm a father, I'm CEO, I'm son. Now, if I decided to act in my own family as a father before my children and wife, I'm a father. Ọ bụrụ na nkwado jebe n'ihu ọlụ m na ebe company dị, abụrụ m the boss. Ọ bụrụ na if I went to the presence of my mother, abụrụ m the son, abụkwazie m nwa. But all the same me, but playing different roles. So ihe niile oyiyi Chukwu niile adị n'ime ya. Is there anything like heaven or hell? Yeah, thank you for that question. The truth of the matter bụ na ihe a na-akpọ hell, ka nkụwala hell bụ if you pray ekwem na Chukwu in English, ọ ga-asị na Jesus descended into hell. Hell na Greek word bụ inni. So
hell abụrụ etu ndị ụka si wee tinye ebe mkpụrụ obi ọbụla nọ n'ime imi descended into hell. Enwere ihe dịka hell of fire, lake of fire, otherwise known as hell fire. Asụ na o nwere ebe ọkụ na-agba mmadụ na mmadụ ama nwa ọkụ ya agba ya forever. Ihe niile awụ the mindset and creation of Christianity. In order to itinye mmadụ egwu n'ahụ. So enwere ebe lake of fire. So human being ga-try ya make this world ka ọ bụrụ heaven by ime ka ihe niile dị na etu o kwesịrị ịdị. So ihe na-achọ ịgwa gị from the Igbo spirituality bụ na-atụ ọkụ ọla eluigwe dị n'ụwa, ọkụ ala mmụọ dị n'ụwa. When you are at peace with your mind, you are at peace with yourself, you are at peace with all your environment, you are in paradise because you have peace of mind. You are happy. But whenever you are living life of ignorance, the restless, then in hell, of course. So what I'm saying in essence is this: Obroni in nature no nwere lake of fire. I got to boom mother. You are missing the point. However, the primary goal of any human being is to live a fulfilled life and be crowned as someone that fulfilled his earthly mission. And by then you become a worthy ancestor. By then you should know to the chair. Ndị na-akpa alụ, ndị decision makers, ndị na-ekwu etu ihe ga-esi na-aga. Isi na ndị amaara afọ ha na mmụọ maka na ịbụ onye bigoro ndụ the worthy of emulation. Only have the primary goal of a human being to mature and become a better human spirit in order to join in furthering creation. Only have here happiness mmadụ ga-enwe na ndụ a. Mana ọ bụrụ na agwara gị na o nwere ebe enwe lake of fire ọkụ na-agba mmadụ ebighị ebi. Ihe abụ allegorical stories eji wee tinye egwu na ndị mmadụ. However, ihe ọ bụla i butere n'ọja na ndụ a, ị ga-anatarịrị ụgwọ ya. Ime njọ gị na njọ so ana, you will be alive and reap the karmic reaction of your inaction. So ime ihe ọjọọ, ị ga-anata ụgwọ ọrịa na ndụ a. Ọ bụrụ na ịnata ya na ndụ a, ị ga-anata ya na ebe ọgwụ ọzọ as karma, because life is continuous without end. Thank you. Viewers all over the world, we have come to an end on today's edition of Philosophy and Life. If you have any question based on today's teaching, you can drop it on the comment section on the WhatsApp number showing on your screen. For more inquiries and deep consultation, you can as well DM him with that same number. Ugbo, it's nice having you here today. Thank you, Mr. Moderator. Thanks for your time. Before we go, any advice for our viewers? Yeah, viewers all over the world, as you are following us, keep sharing our messages. Don't get yourself involved with abominations. Keep sharing our messages. Keep following us. As you are doing this, may you be protected now and forevermore. Legacy.